Chief Imo. Landlord go nyere quit notice. Leki Igbo akpa na-aga n'ụzọ. Daniel. Obuku sotejege mi ihe ka ime na obi amapụga m. Ndo. Ime na nwe heart cut. Sorry o. Ebe ka Igbo na-akpa aga ya Agaje m Nsuka. Agaje m Nsuka n'ihe ala ha ji ba. Chineke me. Ihe ala ha ji ba ile manya n'ihu ga hụ na ihu adịdị m mma. Face is not bright to me. Gịnị mere? Mama ya nwụrụ. Chineke me. Ezinne nwụọ Madam Mercy Noja. Onoja. Mama Alahajiba. Chineke me. Mama Alahaji anwụọna. Alahaji kwere m nkwa sị m echi ga-emepe ụlọ ya. Ya ga-akpa ịga m ofu nama. Nye m hot drink. Fee m ego. Alahaji ọkwa ụlọ ọ ga-emepe. Ọkwa ozi burial mmanya ka a ga-emepe ụlọ echi ahụ. Mee burial the same day. Nsogbu na ihe a na-ewute m. Ekwensu onye ọjọọ. Ekwensu onye arụ ala nwochikiri ya. O ụlọ ahụ chọrọ imepe. O wee echi ahụ na ka ekwesịrị imepe ụlọ. O echi ihe anyị gaji ihe ụgbọ ma ụlọ a na-emepe ụlọ wee that same day. Ma mekwa burial ahụ that same day. Enyeli date 31 December na 30th we keeping here 31 December we shall get umsamaga me agaba n'oge because Nsuka dị very far. Emekwe gi invite. Isu Emekwe gi invite. O ma ga me invite Alaji mo onye Alaji to me. Alaji na-eri ego dị ọcha makwa aha ma onye nga eshiri ga ya aha anọ m eshini Alaji na-eri ego dị ọcha shekwa ya ele ahịa nke ọzọ aha ya aka ma Alaji na-ajị Alaji karịrị akarị Alaji na-ajị oleta ụmụ ogbenye nwoke na-enye ya hụ ka nwanne ya na-ata hụ ya si ya no don't suffer alone let me supported you to prosper to progress. Ite ego nwa na-enye nwoke kwanụ. Ite ego ha ga ite ego kwanụ. Amụrụ onye na oge. Amụrụ onye na ego. Ndị a niile ndị ga-anọ nga friends and friends personality ga-agba nga aha amada akarị. Ite ego shi mere birthday last 3 years. Ite ego shi Asaba soro anyị pụta ego ọba shi ọba pụta ọka shi ọka pụta ebe. Ite ego owu mmadụ. Beautiful person. Oh, ite ego. Ka ụzọ amụrụ onye na ego. Amụrụ onye na ego asị eshi amụrụ ote ka nne ya na nna ya shi burukwa na ego na akpa. O ihe jiri kpọọ ya sị amụrụ onye na ego asị ozugbo amụrụ ya. Pọmpụ agbawa n'ụlọ nna ya wetara progresses n'ito their father's relation family. Alaji bụ onye ga-ememe ihe achọ ma achọ. Nsogbu ilekwe date anyọ him the after date. This or 30th we keep 31st we burial. Date it all we gini chief. Ihe taa because it was 60 now. 6 December. Give moves agaje ogiburu the woman. Hey! Ogiburu one ko. Ajukwara m neighbor m get money after na echira yin chena ge. Si ato won ya se mo 31. Hey! Net is agala m late. Obuzanyu zoba 2023. Aboki elemo, aboki emene mbonkere. Ogbodi me ezigbo awa. Eche mata, imi no ihe m je na agaje symptom moto ga akwom fast kam gawa. Happy ahene 28 gi gawa. Maka Alaji ba udonye ga ememe ihe m hapụ. Mama ya na-esi mgbe anyị gara Nsụka gị ime film Movers Association. Mama ya gwọrọla ya abacha. Nwaanyị ndị eji ụmụ ndị ọzọ egwu. Very hard in making honey. Ka ụzọ Alaji ba asọ ha ngwa ha gbuole m nkata ha egbuo ya tọọ eghe aka ha egbuo ya tọọ ọkụkọ ha egbuo ya ọfọ m ya tọọ mmadụ aka sa mba atụla mmadụ tụwa ụmụ anụmanụ. Alaji ba na-ede eji m egwu. Ezigbo mmadụ. Otu ọhụrụ na mbịaji ihe ụgbọala ihe ga-eme nga nna ya. Ọnwụ ga gbuo nwaanyị kwesịrị ịnọ ndụ ba ga n'ụlọ nwa ya ife ụlọ Alaji ba akpụsara na be nna ya ụmụazị ibi ekpata ego ha wuri egbo ogorigo yes no I have to take my way to home ya wa akụrụ ụlọ ya ekwe bosh nwatakịrị mara ihe ụlọ be nna ya nwaanyị taba ahụhụ buga blọk kpọga simenti nyega ndị ọrụ nri oruzi taa ọ ga-aba ga na ya in peace and in pieces ya ọnwa abịa gburu ya ọnwa ọma ihe ma mgbuo nwaanyị ọnwa ọma ihe gbuola mmesi nne m chief ozu abịala ebe akwụ na road no wetu obi anyị na-aga ezukọ on the last day on that last day anyị na-ezukọ ele ndị bụ ọnụnụ nga ha no akwa mmecha ị gaje eluigwe otu ha ga-aga egbagwule tiketi n'ọkụ mmụọ asị m anyị ezukọ enwenye m ebe anyị ga-ezukọ ga-egwepụ onwe gị gịnị dị na nga arụrụ aka na edagwa mma gị ya wepụ aka n'ihe ọjọọ Daniel gwa mma gị sị na m sị ihe ọjọọ na-eme n'ala na akụkọ ọnụkwa ya anụ nsogbu adị nlọba ma amadụ m sota awụbe 6 eche m oge oruole amụrụ onye na-ego enyi m nwoke ite ego kwanụ wee enyi m nwoke Chineke Alaji ba may your mother so rest in peace amen.